Jepụtasị azụ na nkịsị bịa dobi ebe a. Mụ na ya abụrụkwa ofu. Lapụsịkwa na nna ebe a. Mkpọ my friend na-aza Dozizim si bi na Dubai, ogolo afịa kpọ agolo ma gị ma azụ, maka na ịfụ m ebe a ka iji akpali m dịkwa nsị. Maka bịa ka nye gị azụ, bịa. Baba, nke jisela azụ gị a? Ọ 10,000 o. Ọhọ sịrị ya tọ mgbe eke. Emetụkwa n'azụ aka. Ọhọ tinye ya tọ mgbe eke ịfụrụ ya na ọ nkịta. Ọ bụrụ na ị chọrọ ige azụ, epu ebe a. Achọrọ m ige azụ. Ọhọ sọ mgbe eke ka oke. Ego ole ka ị na-ele? 10,000. Eyi ngo. Mana Na-ele ị chọkwa azụ ịla aka? ụmụazị. Ị nọ na-akọ sọ ọnụ, ị chọkwa ịla aka? Hey, ọ sị na nna akọ ọnụ na elu. Nwoke bịara bịa sị na nna akọ ọnụ. Ọ ga mechie ọnụ. Onye anyị ịbụ empty Imebe gold vessel. a, ị ga-ele. Onye gwara na m ada ele nwanne dozi ka m bụ ma azụrụ ma azụrọ. Sọ ọnụ Nwanne ka ị ga-akwụnye m na-ekọ. ego. Sọ kọba ọnụ. Anya na ọkwa nwoke ka ego Kọba bịa ọnụ, afịa kọba ọ bụ ọnụ. mmadụ ibi ya Sị ya gị ọhọ pụta. sọ mgbe before eke, sị m before n'ọnụ. Before izie nwunye gị Nkịta ka ị na-ele. ilisie ya, ilisie ya nwunye ya ego ifela adị Ele eme. nkịta. Ị na-elistiri nwunye gị ihe oyi ego n'afịa. Ọ na-akụ ụmụ nwoke ibe isi ya ma ọ bụ na nwunye ya elila aka. Ọ bụ na nwunye ya elila aka ka aka onye oyi eli iji aka ya bịa afịa. Ịfụrọ ka ọ dị bụrụ sọ nsị isi mgbagolisia na azụ na afọ na anụ. Ọ bịara afịa, ọ bịa afịa. Ị na-edepụtelu nwunye, ị na-edelu nwunye list. Ifela adị eme gị nwa ji Mara ka ngolu na-azụ, rapụ n'ọnụ. Ta akwa mechie. Ịfụrọ ka ọ dị ka ekwensu mmachi gị ebe Azụ, ahụ. biko, ka m pụọ. Ngwa, golizie azụ ka m fụ. Igo nwụla azụ wee gobe na azụ amịrị amị, azụ amịrị amị ka ọ na-egozi. Ifere emela anyị. Ngwa, golu ka m Azụ, fụ. biko, ka m pụọ. Ike nwaanyị aga. Mana biko, ike ọ na-agụ m, a na-agụ m, biko. Ike gị na ndọ gị akwa efu iwere ngwu egwu ndọ gị bam bam bam. Jụkwa ese m, jụọ ese m. Nwoke bịara afịa, ị na-edelu nwunye list. Ya bịa n'afịa na ọ ya agba ya apliko. O lile ego ya, ego ego ndị mmụọ ka ọ ya eli. Enugbu onwe ya na nwaanyị ndị ọnụ nwaanyị ọkwa efu oge mụ na emesịa ife n'afịa ọkwa efu. Ịma na ịma na iji egwu egwu ọta aka ka m na-eji gbuo gị. Isi akwanyelu mmadụ, ịmakwa na nwanne dozi ka m nsogbu adịrị. Lapụta abe ide egozi ayalele nkacha ayalele. Ee, mmachi amaka, lapụ mụ na ya. Mmachi amaka, lapụ mụ na ya. Ee. You no know big man, you never know person. You no shine your eyes, you never see something. You never party for go, omo, you never do nothing. Government in a yawa oh, they no dey do nothing.